amaghị ndị a na-eze ihe na-eme n'ụwa na-atụ ụjọ nke ukwuu mana agaghị ekwu mgbagwo ya ọgụ ọ bụ na-eme kpachapụrụ anya gị fịa ise n'anya maka na amaghịzi ndị a na-eze o wee iko ya isi na ọ bụ nwanne gị gị na-eme na-akọrọ ya ife niile o wee ike olu echi ọ bụrụ ya bụ ihe kpọziri ndị ilo mana onye ọbụla mere njọ na anụ Igbo na-afụ njọ ya ozugbo ya bụ na ọ kara gị mma na imebere ihe ọma na-emere mmadụ ihe ọma eme gị gbakwuru Chineke bere Chineke akwa yọọ ya gọfọ kpere ya o mere gị ihe ị chọrọ. Abụ m Chizzy anyị abatago kpọmkwem na oge anyị ji eme mmọnwụ wee na-eme atọpụ ndị asara isi kee ha agbụ jiri omenala mba ọzọ wee kee agbụ jiri afa Chukwu Chineke wee kee agbụ. Ụfọdụ ndị anaghị eme ihe ọzọ na-abụghị n'oge ha fụrụ onye isi nsa isi ha. Ụfọdụ nwee nsogbu n'ime ezinụlọ ya na nwunye ya nwee nsogbu kama ha ga-edozi ya o jekọrọ ya nwoke mmadụ nọrọ onwe ya nwekwara mkpa nke ya maka na onye ahụ asa anaghị isi si na ọ bụ ya bụ onye Chukwu na ọ bụ ya bụ nwa Chukwu amaghịzi m ihe gị wa bụ oge mmadụ pụtara na-akpọ mmadụ na ọ bụ nna gị na ọ bụ nwa Chukwu onye Chukwu tere mmanụ na-ajụzi gị n'ebe ahụ ifuru aka Chukwu kedu ụdị mmanụ etere ọkwa mmanụ agbaghị n'olulu nke ndị esichara wee gbanye n'olulu a si jiri na-esi nri ka ụfọdụ na-afịa n'isi si na ọ bụ ya kachasị ebe anyị were mmanụ dị mma n'ala Igbo. Abụ m Chizzy, ọ dị mma anyị ga-agbapụ ọsọ ozugbo maka na anyị zuona ka aha eru udene ịma na ọkwọdụ anọgoro Amechi Ugwuelu anọgoro anyị ga-ebidozi ozugbo banye n'isiokwu anyị mbịa site ọzọ ozugbo na-akpọbata ha anyị na-akọ n'ubi onye anyị bịara kpọmkwem ya bụ hapụ ya na akara 9 cheta na ọ bụ Kpakpando nke gụnyere chinchin n'ụlọ ọrụ kara aka akara iji enweta ya bụ 9 anyị na-abịa. Ka anyị banye n'okwu anyị ji kpọmkwem maka na ogologo akọ anaghị adị mma n'ụka mgbede. Agwa m unu na-ewere ndị ọbụm na ha n'ụbọchị nkịta ga-ata isiokwu anyị ọnụ. Nwanne anyị nwoke ọkwọdụ Chidebere Ụranta ọ nọgoro ebe anyị na Amechi Ugwuelu biko kenenu ndị Igbo. Ekenekwa m unu ndị Igbo dejenụ dịka o si gbu na afọ mbụ Chidebere Udenta ọkwọdụ Ọgwọfịa ọkwọdụ Ọgwọfịa ihe nna m duru nke m na-eme Chidebere Udenta ekene m unu. Igbo anụ m ekene unu afọ mbụ Amechi Ugwuelu anyị ezuokwa n'ọzọ ka anyị tinye ọnụ n'okwu maka ihe gbasara ndị Igbo nye unu ihe nghọta na ihe nkụzi ka o kwesịrị isi wee dị maka na amaghị ama mere nwe onye ọzọ ka ndị baịs wee na-ekwu mana kịtazi ma ọ bụrụ na ịmaghị ihe kwesịrị ịma Chineke adịghị emekwara gị ebere na ọ gasị kedu ihe ịmarọ ihe kwesịrị ịma ejukwara asị. Ọ dị mma ama m na anụ ya anyị ga-eweziri ya wegaba gịnị bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Ụfọdụ bụ ndị jere akwụkwọ dị iche iche jere ụlọ akwụkwọ uru ụlọ akwụkwọ bara na uru mmụta bara. Ọ na-abụ onye pụta a na-asị ya ijekwara akwụkwọ maọbụ ijere akwụkwọ maọbụ na ịmụcha nwa gị zụọ ha n'ụlọ akwụkwọ na ihe ndị ọzọ. Anyị chọrọ ịkọwa gịnị ebudo ma na mmadụ jere ịmụta ihe maọbụ ịgụ akwụkwọ kedu uru ọ bara ndị isi ojii. Ndị kọwara ya ndị wetara ya usoro ha ji eme nke ha na omenala be ha kọwara akwụkwọ maọbụ ọmụmụ dịka maọbụ ijegwa akwụkwọ dịka usoro mmadụ ebe mmadụ na-eje amụta ihe n'ụlọ akwụkwọ maọbụ nke nta maọbụ nke ukwu na ebe a ka mmadụ na-eje amụta maọbụ ọ bụrụ na ọ bụ sọsọ ịmụta ebe a ka mmadụ na-eje emewanya ka amamihe ya pụta ihe ọzọ dịka ibe ya ma ọ na-amụtakwa ọ bụrụ na o wee ọrụ aka ọ na-emekwa ọrụ aka ya a na-apụta ihe. Uru ọ bara anyị na kemgbe ndị wetara ya ọ bụ ụzọ
ha si mee ya na gboo ka o si dị, maka na ụfọdụ na-asị na akwụkwọ a na-eji agụ ejere ịmụ omenala ndị mba ọzọ. Ụfọdụ jesi ebe a ha jesi anata ọ bụ sọsọ bekee ka ha na-asụ, asụsụ bekee nweghị uru ị ga-afụ na ya. Anyị wee na-asị tata usoro ịgụ akwụkwọ a ka esi agụ ya na ugbu a na ka esi weta ya, ọ ya ka mma, ọ dị mma, ọ bara anyị uru. Ọ bụrụ na ọ bara anyị uru, kedu ihe anyị ga-eme? Ọkwọdụ tika n'ọnụ. Chizzy deja ihe m ga-ekwu maka otu esi agụ akwụkwọ kịta bụ na mma atụ ya n'inu na ndị Igbo hapụrụ ala na-aghụ akpụ. Njikwa ya otu a bụ na ihe niile edere n'akwụkwọ nke taa gbadoro isi gbanye mgbọrọgwụ na ndụ ndị Igbo gburu n'oge gboo. Ka m gwakwa ndị be anyị, ndị Igbo dechekwara ihe niile ede, ma nke ha na-akpọ practical ma nke ha na-akpọ theory. Ọ dịchakwa maka ụzọ ndị be anyị si akụziri ndị be ha ihe jukwara eju bala abala, mana onye mara ọkọlụ ibie. Ụdị nke a kụziri anyị kịta nke a na-ede n'ọnụ akwụkwọ, ọtụtụ ndị mmadụ che na ọ dịburo, ọ dịkwa ndị Igbo dekwara ihe n'ụwa niile. Ana m ekwukwa kịta n'ụwa niile, ihe ndị Igbo dee kịta dịkwa n'ụwa niile, mana ebegodo m otu ahụ. Mana ihe nchọgodoro ka ịghọta ka anyị bidogoro na ndị na-amaghị ihe bụ ije mmụta maọbụ ije akwụkwọ. N'uche nke gị, asị na mmadụ na-eje agụ akwụkwọ, gịnị ka ihe anyị kwesịrị ime? Maka na ndị bekee wetara ya sị na ọ bụ usoro ije mmụta ọmụmụ nakwa ewere akara aka maọbụ ọrụ aka maọbụ ihe ọ ga na-eme. Na nghọta nke gị, kedu ihe bụ mmụta maọbụ ije ụlọ akwụkwọ? Maka na ya achọghị ije abịa sụba ya na bekee, ha onye kwesịrị ịghọta aghọtara ije akwụkwọ godu. Ije akwụkwọ nọ n'okpuru ije mmụta. Maka na ihe ijikwa eme ka na ikwukwo ya na ndị be anyị tupu ndị ọcha abịa na-ewere usoro anyị ji eje amụta ihe akụzi ihe. A na-eje agba odibo, a na-ejegasị ebe dị iche iche na-amụta ihe. Ikwukwa na a na-ede ma ede tupu ha abịa. Ya bụ ihe m na-ekwu bụ na ije gụọ akwụkwọ nọ n'okpuru mmụta, maka na ihe a gụrụ agụ n'akwụkwọ bụkwa mmụta, mana ọ na-abụ emechaa ya na nke ede n'akwụkwọ ejekwa mee ya n'aka. Ya ka m ji wee na-ekwu na mmụta dịbụ na be anyị tupu ịgụ akwụkwọ abịa. Amechugwele, ndị wetara mmụta jekwara ebe dị iche iche, ha wetara mmụta, mana obodo dị iche iche ndị dịka na obodo China, ije na ma Brazil ma Germany ma India, ha na-agụ akwụkwọ, mana ka ha si agụ ya, ha na-agụ ya n'ọdịnala nke be ha. Na nghọta nke gị, gịnị bụ na mmadụ na-eje ihe anyị na-akpọ ya ebe a bụ onye jere akwụkwọ? Ọ bụ onye jere akwụkwọ, ọ bụ onye ma ihe? Nwanne m nwoke, ihe a abụghị kwesịrị ịgbagwoju mmadụ anya na ọ bụrụ na anyị na-etinye akọ na uche wee na-ene anya n'etu anyị si biri. Na mbụ, ije mụta ka ndị ọcha, ka ndị oyibo si wee na-ekwu okwu, asụ asụsụ ha, edekọ dịka ọ bụ na nchọrọ iziga ozi ka m were n'ụdị ndị oyibo wee zie gị ozi ka ịnụ. Ị na-aghọta? Tupu ndị ọcha abịa, ndị be anyị nwere ka ha si amụta ihe, enwere ka esi amụgosi ihe. Anyị na-adị na mbụ na-akọ akụkọ iro. N'akụkọ iro a, ka a na-akọ akụkọ iro, ị ga-afụ na a ga-ekwu ka mmadụ si anwụ, ka esi amụ mmadụ, ka esi eme ihe omenala dị iche iche, nsọpụrụ, ka esi echi echichi, ihe gbasara ana, ihe gbasara ọrụ ubi, anụmanụ, ihe a niile ọ dị n'akụkọ a na-akọ. Enwere ike asị na akụkọ a bụ nọọ gbasatara mbe na ụmụ anụmanụ, mana ihe niile a na-akọ bụ ihe mmadụ ga-amụta ihe na ya. O nwere ike akọ maka mbe na ihe gbasara ọrụ ubi, enwere ike akọ maka mbe na ihe gbasara ịnụ nwaanyị, enwere ike akọ maka mbe na ihe gbasara etu mmadụ si anwụ, etu esi akwanyere nwụrụ anwụ ugwu. Anyị maka na akọcha akụkọ iro a ga-asị gị kedu ihe mmụta dị na ya, ewere ya wee jụọ gị ajụjụ wee mara ma ị nwere akọ na uche, na ị na-ege ntị,
ma ị na-aghọta ihe a na-ekwu. Ihe a niile a haziri akụkọ a n'etu ihe ndị be anyị si wee kpọrọ ihe, ka esi ebi, ka esi anọ, ka esi ama ihe mgbe anwa. Mana ndị ọcha bịara wee weta n'ụdị nke ha. Ndị ọcha, o nwere ihe ndị ọcha nyere anyị dịka na ha nyere anyị amamihe anyị enwerọ. Ndị ọcha abịa mgbe ha na-abịaba anyị ejiro ọ bụrụ isi ọzọ wee bịa. Ọ na ha nwere ihe ha bịara gosi anyị dịka kịta nchọ ka anyị emụwa asụsụ ndị China. Ọkwụ ụbụrụ isi a ka m ga-eji wee mụwa ya. Nchọ ka anyị emụwa Hausa, ọkwụ ụbụrụ isi a ka m ga-eji wee mụwa ya. Mana ndị ọcha bịara wee gbagbuo ihe niile dị na bụ nke anyị, wee ka nke anyị na-anwụ bụ nke ha na-abawanye, ka nke anyị na-anwụ wee mee anyị amarụ mgbe anyị ji wee bido wee kpọọ ihe anyị nwere asị, wee kpọọ omenala anyị asị, kpọọ asụsụ anyị asị, kpọọ afọ anyị na-aza asị, kpọọ ihe niile bụ nke anyị asị, wee kpọkwuo ma nri anyị na-eri asị. O nwere onye bịa na be m mbọchị ụka gara aga, mụ na ya sozi ya bịa ka anyị jee ka anyị na-anọ dịka anyị nwere nzukọ anyị jere, isi abịa ka anyị ruo n'ụlọ na ọ dịka oriakụ m onye be m na osichago nri efifie. Anyị eruo, ịma ihe nwunye m siri, o siri ndị Nsụka a na-akpọ ayara aya. Ọ sị m ya che nọọ osikapa ka anyị na-esi mbọsị ụka. Sị ya maka gịnị? Kedu ihe a ga-eji wee siri osikapa mbọsị ụka? Na anyị na-eri osikapa mana mbọsị sọrọ anyị osie osikapa, ị na-aghọta? Mana ụbụrụ eji zụọ ya. Mana mbọsị ụka na mụa nwere mbọsị ụka ka mbọsị ezumike maka na ọrụ adịghọ. Mana a na-arụkwa ọrụ mbọsị ụka, ana m abịa ebe arụ ọrụ n'abalị. M wee sị na mbọsị ụka ọrụ adịrọ, ọ nọ n'ụlọ, ọ dị eje ọrụ, mụ adị eje ọrụ, ka anyị sie nri ndị be anyị ka ụmụaka anyị na-amata ya. Maka na o nwere ike mbọsị ọ na-eje ọrụ, ọ ga na-eme ọsịsọ, osie ihe ọ ga-adị ya mfe isi. Mana mbọsị ụka were nwayọọ tụpụrụ ana n'oche, hazie ihe niile, sie ya. Ọ bụ na o siri ayara ya, o sie achịcha maọbụ o sie ndị ụka ọzọ, o nwere ike o sie ihe ndị be anyị na-akpọ, ndị ụbọla na-akpọ ya ichipe, mana anyị na-akpọ ya bụ pepe. Ị na-aghọta? Ya bụ nri ọdịnala. Ụmụaka m anọrọ ebe anwa na-amụta. Nwoke a bịara na be m wee ọ sị ha na ihe mee bụ na n'agbanyeghị na ha na-anụ onye be ha ma nri ya niile, ya wee na-eje eme ka ndị ọcha si eme na mbọsị ụka ka eme, isi adịkwa ka m si eme. Ya bụ na mmụta, ọ bụrụ ndị ọcha wetara anyị mmụta, na mmụta anyị na-amụtazi kịta, anyị a na-amụtazi ezigbo ihe anyị na-amụta bụzi ka anyị na-eme ka ndị ọcha. Mana anyị abụrụnụ ndị ọcha, ka anyị sụwa asụsụ ka ndị ọcha, anyị aga-asụkwa ka ndị ọcha. Ya ga-eme. Ọ dị ma ọkwọdụ ihe ọzọ anyị chọrọ ịmata bụ, ọ bụrụ n'eziokwu na na akwụkwọ na ka ha si were ya na onye ọbụla jiri akwụkwọ na ihe ezugoro ya, gịnị meziri obodo anyị ọkachasị ndị isi ojii ji dị otu a? Ihe njikwu ya bụ na sọsọ oge ị ga-afụ mmadụ ọpụta n'obodo maọbụ n'ime obodo ya, o jiri asụsụ mba ọzọ, bekee, sọsọ ma nke bụ eziokwu ma nke na-ebughị eziokwu, aka na-anwụ si na onye agụka na ọ gụrụ akwụkwọ. Mana ndị ibe anyị ndị ọzọ bi n'ụwa dịka ndị China, ndị India, ha na-eji omenala be ha eji agụ akwụkwọ nke ha, ji asụsụ eme nke ha. Echeghị m na ewe mba ọzọ ka ha na-emepụta ihe eji enyere mba aka maọbụ na-emepe obodo karịa ha, maka na ha jisiri nke ha ike. Biko, ihe a na-ekwu bụ ọ bụ bekee, onye sụọ bekee obodo ya dị mma. Kedu ihe bụ mmụta nke ndị a weta na-eji asị na onye ejere akwụkwọ ọsụ ma ha bekee na onye a jere akwụkwọ maọbụ gbanwee uwe maọbụ jụọ nri ndị obodo ya dịka Amechi sikwu akụbara ya aka na onye a na-emezikwa ka n'ọ bekee. Ihe anyị na-achọ ịma bụ kedu uru akwụkwọ anyị na-agụ ọgbara afọ a bara anyị. Ọ bụrụ na ọ bara, kedu ụzọ anyị ga-esi mee ka ọ bara anyị uru? Kedu ka anyị ga-esi gụba akwụkwọ nke anyị na-ekwu, nke ndị nna nna anyị ha ji mee ya, ka ọ ga-esi pụta ihe ka ọ bara anyị uru, ka anyị mebe ihe ndị ọzọ na-emere ogbe n'oge a na-agụsibeghị ya ike ka esi agụ ya ugbu a. Oge agha arụcha ma ogbu na igwe esichara ma mmanụ agbụrụ nke a na-agbalị n'ala, ọ ndị be anyị nọ be anyị wee hazigasị ụmụ ihe a niile, o wee bụrụ ụbụrụ Chukwu nyere ndị Igbo. N'uche nke gị, kedu ka anyị ga-esi wee mee ka agụmakwụkwọ, ọ bụrụ na ọ dị mma otu a ikwuo,
ọ bụkwa na ọ dị mma ka anyị ga-esi mee ka agụmakwụkwọ a bara anyị uru ka anyị mepebe obodo anyị na-emepụta ihe dịka ndị na-eje mme nchọpụta dịka ndị China na India si eme nke ha. Chizzy, Daalụ. Igbo kwuru sị na onwe ha onye na-asị na ofe nne ya si adịrị mma. Onwe ha onye ga-apụta n'ụwa kịta sị na ọsọ ihe edere n'akwụkwọ bụ ihe na-aga ahịa n'akwụkwọ nke anyị ma nke kịta ahụ. Maka gịnị? Ọ bụrụ na otu ahụ anyị na-eji ihe ndị China rụpụta eme ihe, ndị China na-ede asụsụ nke ha n'elu akwụkwọ ha. Ndị Germany na-ede nke ha, ndị ọcha bụ ndị Britain na-ede nke ha, ndị ọcha ọzọ bụkwa ndị Portuguese na-ede nke ha. Ọ na-abụzi ndị Arab na onwe ha na-ede otu ha si asụ na otu ha si eche, maka ọkwa nke ọchịchị bụ ihe ka mkpa na ọhụkwa ihe ha sụrụ asụ. Maka na nsogbu anyị nwee kịta bụ na anyị gụrụ akwụkwọ na-agụghị uche. Ya bụ nsogbu niile dị na ka ekwen ka anyị ga-esi wee gụọ uche. Ka anyị ga-esi wee gụọ uche bụ na ị maara onwe gị n'izizi, mara anabeghị ịbụa, mara ndị be gị ịtọ, bịazie malụ ka ndị gboo si ekwu okwu na otu ha si akụzi ihe mgbe gboo. Ịnọ anọ bụ ihe dị mkpa, maka na ọ bụrụ na ị maghị onwe gị, ị ga na-eche na ịbụ onye ọzọ, ị na-eme ka onye ọzọ ahụ si eme, mana ịmaghọ na Chukwu kere gị na oyiyi nke ya na otu ahụ ị nọ nke gị n'ọgụwa bụ Chukwu a na-afụ anya. Ka ezi ka o si wee duzie gị ka ị ga-ahapụ Chukwu nọ n'ime gị jekwuru Chukwu nọ n'ime onye ọzọ, o debere n'ebe ọzọ. Na nkụzi nke m, ana m agwa ndị mmadụ na anyị nwa nọ n'Afrịka n'ala isi ndị ojii dịka ndị nọ na oven, that is iji maatụ, dịka ndị nọ n'ọkụ. Ndị ọcha na onwe ha dịka ndị nọ n'ime friza, that is na ntụ oyi. Kịta onwe ka ị ga-esi wee nweta atụmatụ ndị nọ na friza na ndị nọ na oven n'ọkụ wee tie iche na ha na bụ ga-agakọ ọnụ, ọma ngakọ ya. Ọ nzuzu ka m kpọọ ya afa, nzuzu ka anyị na-eme na anyị hapụrụ ịtụ ilu ndị be anyị hapụrụ egwuregwu. Chizzy, ka m gwa gị, akwa ịma na egwuregwu a niile anyị bụ na egwu oge anyị dị obere, ma mgbe anyị na-atụ ube okpoko nke a na-abịa ịtụ n'elu chiri ndị ọzọ, ha ncha niile nwere ihe ha na-akọ. Nke ahụ na-akọ maka ka m sụọ ya n'oyibo maka planets. Ịma na ọ na-adị asaa. Yes, ọ na-adị asaa. Ịtụnye ya na ịchịkọrọ ka a maa na ya achịkọrọ ụwa niile n'aka wee nwee mmeri. Ya bụ nke ahụ na-ekwu. Kpakpando na-ekwu maka okirikiri elegedende eji wee kee ụwa, eji wee bido ihe niile edere ede. Ya bụ ọ bụrụ na ndị be anyị maara na anyị gamiri agami n'ọmụmụ na ihe edere ede na nke emere n'aka, ọ dịghị m ka mmadụ a ga-apụta si na ya ga na-akpọ ọba nke ya mkpọkọrọ. Ị mara ihe o ji dịka nke bịara abịa bụ na ha bịara abịachara ụmụaka eje n'ofu ụlọ wee na-akụziri ha. Mana nke ndị Igbo bụ onye chọọ mụta ọfụ na ya na-emebe ụfọrọ kpọrọ nwa ya je kpọnye onye ahụ nwa na-akụziri ya. Anyị ewere ụlọ ebe a na-alụpụta sị na onye a na-eje ebe a na-eje ụlọ, mana ọ bụghị ụlọ nke mmadụ nche niile na-abịa. Abịa na ụmụnna, ọ na-enwe oge ndụ ebere, ọ na-enwe oge a na-akpọkọta ụmụaka niile na-ere ohi iro. Nke ifo a na-ere ohi iro, aha nche niile abịa a na-agụ na-ekwe. Ọ kịta anyị gụwazi akwụkwọ ngụtawa ụmụ ihe ahụ niile ka m ji wee ma nnọọ ezigbote nkụzi ka ọwụ. Maka na gịnị anyị na-ekwu n'ilu, mbọchị a na-ekwu mbe ịma na onye ọzọ ka a na-ekwu, mbọchị a na-ekwu ụtụtụ ịma na ndị gboo na-ekwu. N'ịgbakwụnyere ihe na-ekwu, ịma na ihe niile ndị be anyị na-eme nwere na etu ha si ekwu maka ihe nka na ụzụ. Ihe a niile mgbe ndị ọcha bịara, ọ bụrụ na o mere mmebi wee fụ na aja bụ ofu, ọ bụrụ na ihe nnachi ikwu dịka ka m were ya abịa na literature, ihe gbasatara literature, edemede, ịkọ akụkọ, ịma ka ndị be anyị ihe niile ndị be anyị na-eme ka ọ bụrụ na ha na-akọ akụkọ ka ọ tọọ ụtọ. Etu esi wee hiwe nke ndị ọcha nke akụkọ, etu esi hiwe nke ndị ọcha ka ndị be anyị si hiwe nke ha. Dịka abịa kpọwa mbe ka o si wee kwa anyị ma na mbe abụrụ nọ mbe anụmanụ, mana mbe bụ metaphor. Ndị ọcha wee bịa gwa anyị na onwe bụ metaphor. Asị ha abịa asị Chizzy agụ metaphor ka ọ bụ. Asị ha Chizzy nwoke dịka agụ, ọ bụrụ simile. Ị na ihe na-ekwu, ọ bụrụ simile. So ihe a
niile dị ma njije ha ncha niile dị na olu Igbo na asụsụ Igbo. Ihe anyị na-amụ bụ akwụkwọ n'ụdị etu ndị oyibo si ebi, maka na ndị oyibo ewere na omenala ha. Ọ bụrụ ịmana mgbe ebidoro ego ya na na-edi ya bụ English literature, ndị be anyị asị mba na English literature bụ literature ndị bekee, mana ọ bụrụ na literature edere n'olu oyibo na o kwesịrị ịbụ literature in English, emechaa gbanwee ya ọzawazịa literature in English kama English literature. O wee bụrụ ya ịgụọ dịka Things Fall Apart, ifo etu Achebe si wee dee maka be ndị Igbo, wee dee ka okenye na ala Igbo si eche echiche wee kwuo okwu. Ị mara na ndị Igbo nwere philosophers, ị mara na ndị Igbo nwere onye ga-ekwucha okwu karịa lawyer. simple logic, orators. Ihe anyị na-achọ ịkọwa bụ otu ọ dị otu a. Ọ bụrụ na ka esi eji akwụkwọ a na ọ bụ uru, maka na ndị be anyị bụ kwere n'aka aja aja na-ebute ọnụ mmanụ na ije akwụkwọ na ị kwesịrị iwe ihe ị ga na-emelụ ọkammụta na mmadụ bụ nke a. Enweghị ihe gbara ọkpụrụgwụ ị ga-asị na onye a na-alụ, enweghị ihe gbara ọkpụrụgwụ ị ga-asị na onye a rụpụtara, enweghị ihe gbara ọkpụrụgwụ. Oge ụfọdụ ịfụ na ọzọ ugbu a ha na-atịaza aka na ndọrọ ndọrọ ka ụfọdụ n'ime ha bịa mechabịa aka na nke ndị isi ojii, mana ndị China enwere ndị ọrụ ka ha na-amụ n'ụlọ akwụkwọ nke ha na-emepụta ya na-alụ ihe dị iche iche ma obere ụmụaka nka ka ha na-alụ ebe a. Gịnị mere ndị be anyị eji mechie ma akụkọ mgbe ochie a na-akọbụ nke na-akpọ history, ụmụ ihe niile gbasara Igbo anyị wajere akwụkwọ n'oge a na-akụzikwara anyị ọrụ aka. Anyị jebe asị anyị na anyị ụfọdụ akpa azịza, ụfọdụ akpa nkata, ụfọdụ akpa ihe dị iche mana cheta ego ka a na-anazi akpachala ya wee tituo ya. Maka mgbe mụ na gị dị n'obere, o nwere mgbe a na-ana 5 kobo, akwa mgbe ahụ 5 kobo na-eso vernacular. Ọ gịnị kpatara iji sụọ asụsụ be nna gị? onye nwa anyị amakwana ihe a niile bụ ihe ndị ọcha yiwere ka anyị wee metụ ọba anyị tituo nke anyị. A bịara sị anyị ịma mgbe ahụ abịa sị na ndị nna nna anyị ha mara Chukwu, anyị ekwete na ha mara akwụkwọ, anyị ekwete. Mana ndị ọcha na-ekwu ha, ndị be anyị ada agwa ha na anyị amara akwụkwọ etu na unu wetara akwụkwọ, mana o nwere ihe anyị ma unu amarọ, unu ama agwọ ọgwụ. Anyị amara akwụkwọ mana unu ama agwọ ọgwụ, unu ama ete nkwụ. Ya na-ekwu ịma akpa nkata nke dịbe anyị. Iburu nkwụ buru nkata wee jee gbagbuo ndị na-ebe ahụ, asị ha nekwa na onye a meji nkata wee gbuo ihe egbuo ya, nkata bụrụ omenala ebe ahụ. Mana ha bịara mee anyị asị na eziokwu ka a na-ekwu maka na arụ ha dị ọcha, maka ha bịara na mgbugwa anyị na Chukwu dị ọcha ma ekwensu dị ojii. Anyị akpọ onwe anyị asị ga-asazi n'aha ndị mụrụ m asị na afa mbọzi Christopher, jụọ ha kedu bụ Christopher, amaro ị na-aghọta mana ha ma echi nwụsị ha kedu ihe Christopher ji kara ma echi mma maka na onye ọcha ga-aza Christopher wee sị ha na m azadebe kịta a ga-akpọ mmadụ ọkammụta. Mmiri anyị anyị nwekwa ihe anyị na-akpọ ọkammụta na be anyị. Ị na-ekwu ndị ọkammụta ofu mkpụrụ okwu a na-akpọ ọkammụta Ọgụama. Ije na ime obodo ifu ha na onye ọbụla nna nna ha na-aza Ọgụama ma nna ọkammụta. Ihe o ji wee bụrụ Ọgụama bụ na uche, agụmagụ, ihe niile dị n'ala Igbo gbadoro ukwu n'ọgụ. Ifu ha kịta iji ikwu maka nke ha kpọ 100 ekwuo narị. Na mbụ ihe anyị na-ekwu bụ ọgụ ise. Mgbe ndị ebele ogo ego na-ese n'iri nnu ego agbago nke nnụ bụ na ịgbago ego agbago, mana ọgụ ka ndị ọcha si ekwu ya bụ basis of numerology, counting. Ịpụta onye ka ọ ga-eji wee pụta a scientist, alchemist, dibịa, ihe niile bụ Ọgụama. Onye ahụ ga-agụrụ gị gụọrụ gị. Onye ha pụtasị na ndị be anyị amaghị akwụkwọ, ha amaghị ha nwabụ ihe na-amaghị, ha dị ignorant na bụrụ na asụ elu Igbo. Ma digital technology Ha amaghị ihe anyị na-ede n'ọgụ ka ọ nọ na ya. Ma digital technology bụ ọgụ, maka na ọgụ bụ ihe nwere mbido na ebe ọ kwụsịrị. O nwere dịka isi mbọ maọbụ ofu na-egosi na o nwere ihe na ọnya nwa bụ izizi na ọ gafee izizi, ọ bụrụ ịbụa nọ nke ịbụa nọ iweta nke a ọnya bụ ka digital technology etu o si wee dị. Mana
abịa na ijuru maka ndị be anyị si na ha bụ ndị ọka mmụta o nwere mmụta ha fụrụ ebe ha nwere ndị kịta onye ka na-ekwu ndị kịta na-agụ ya n'ụdị nke ndị oyibo ọ bụrụ na nchọpụta anyị ga-afụ na ihe a bụ nchọpụta site n'Igbo mana ihe na-ewute bụ na ụfọdụ na-emekwa nchọpụta ahụ ha mesaa nchọpụta dịka ụmụ mgbọrọgwụ na ihe ndị ọzọ na ihe ndị ọzọ a na-eme ọ bụrụ na ndị ọcha abịaghị ihe ya aka asị na ịma na ndị ọcha oge ụfọdụ ga-abịa mụ ụma weta ọya wee kpaso n'obodo ọfịọwa kpọtụwa mana nwa ndị be anyị ma ka ihe ga-esi wee bịa mgbe gboo ịdahanụ na ọya bịara kpochapụ obodo ka o si eme kịta o mewe ama ihe a ga-eme ọ bụrụ na ndị be anyị adịrọ sophisticated n'ọnụ oyibo ha ma survive ka onye ọbụla ghọta it is only a sophisticated society that survives over time. Ọ bụrụ na man dịka mmadụ enwere ọgụgụ isi o ji wee ghọta environment ya ọ ka akpochapụgo o nwere anụ a na-akpọ dinosaur ka mmadụ nde kwuru nde mana kedu ebe ọ dị ụbụrụ ya pere mpe onye ọbụla ma ọ bụ ndị ọbụla amarụ ka ha ga-esi wee bọọ chi ada abọchi ama na chi jie na anụ ọhịa na-akpagharị ha rụọ ụlọ na kpuo ha mana na agụ gụwa ha na ha ga-eri nri aghọtagide nke a na-aghọta mmụta ịkọ ugbo ndị ọcha kụziri ndị anyị ka esi akọ ugbo anyị adakọ ugbo tupu ha abịa ọkwọdụ ị na-anya ịfụ na ọ bịa mezie na ọ dị ka ndị mmadụ jiri akwụkwọ wepụzie mmasị onwe ha ikwenye na onwe ha wepụzie ezigbote ụbụrụ Chineke ya ọ dịza ka abịa wunyezie ndị mmadụ omume ndị mba ọzọ ndị ọcha nakwa ụbụrụ ndị ọcha ihe m ji kwuo ihe a bụ na ị ga-apụta ugbu a dịka Amechizikwu mmadụ kwusie okwu maka be ya ma ọ bụ na ijechara ebe a na-eje ma ị gbanweghị ya uwe ihe akwụọ ụdọ a na-eke n'onu ma ọ bụ na-eme ka ndị bekee agaghị asị na onye a jechara akwụkwọ na onwe ihe o jetara mana ma enweghị ihe ị ga-asị na ihe a bụ ihe o ji pụta ebe a ya mere ụfọdụ Naịjirịa abụta asị gị gịnị ka ị kwuru ọ sị na ya ewe asambodo nke ụfọdụ jiziri ego na-aja azụ asambodo mana enweghị ihe uru ọ bara anyị na anyị gịnị mere ndị be anyị ji kwe were mmasị ha ikwe na onwe ha wee tufuo ndị be anyị ekwe maka na ọ bụrụ na ha ekwe ije n'obodo gị ugbu a si na nkwụ ọcha na ijechara ihe niile asị na ijere obodo oyibo gụọ akwụkwọ na ihe ndị ọzọ mana ịpụta afọ ka ị na-eri akpụ asị na oya odekwara ụlọ anyị na oya jedere obodo oyibo na o jekwara akwụkwọ egwu brachibeze gụrụ na ya jere obodo oyibo na-esu ọgbọnọ were ya na-eno nri onuno akpọọ na ya bịara na ọ chọrọ igbu onwe ya o wee bụrụ onwe ndị be anyị adapụzi colonial mentality na ndị be anyị bụzi ndị ha chọrọ ịdị ọcha karịa ọcha ha chọrọ ịdị ka pope karịa pope ị na-aghọta ka nsazi ya ihe kpatara ya ekwuru ekwu dee ya ede nọ na a na-abụkapụtazi ụmụ ihe ndị a mmadụ dị ndụ si na ya jee bido na mgbago ruo na mgbada n'akụkụ na-abụ na isi ndị ojii na ọ nweghị ofu onye ohi ya fụrụ na ọ nke ya na-afụkwa onye na-ayọ ayịyọ mana ọ gịnị ka ha ga-eme ka ha wee jituo ndị a na ha afụgo na ihe ha ji akwụwa aka ha ọtọ bụ maka ọdịnala ndị be ha na ọdịnala ahụ ka a ga-apịari apịarie ya ka ndị a wee na-echezi na ihe niile si esi ka mma ha bụkwala eziokwu wee pịariwe ọdịnala maka inekwuo ya na nke i kwuru maka Things Fall Apart na Chinua Achebe o kwuru na izizi ndị ọcha bata n'obodo ha jegodo n'okwu arụsị jije gbaa ka ndị ihe ndị a agbalịsie ya ejekwa aka na-emekwa mgbochi na nzacha crusade nke a mana dịka anyị si wee kwubu oge nke gara aga ka ị na-asị na arụsị were anya na ọ na ha afụ ụzọ ọlụlụ gị anya kedu ihe iji iwe ka ị na-eje emeri ya mana ruo tata kemgbe ndị ọcha bịa ikpochapụ arụsị ha ka na-ekpochapụ ya ọ dị maka na nke ka anyị were ya gaa na ndị ọchịchị ire ahịa ije na-aba ije ọyịma ebe niile a na-arụ ọrụ aka dị iche iche ọfụta ndị be anyị isi ya na nna ka m gara aba n'ọkwa ebe a ka m zụrụ ihe nna na ihe a maka nna nịkwara ka ọ dị ọ sị gị na ihe aba na nkeba meziri na ndị be anyị na-agbarụcha ha ebupụ ya ihe dịka Ghana maọbụ Togo jee maa ya afa ndị mba ọzọ ndị mmadụ egobezie
ebee ka ụbụrụ anyị dị, kedu ihe anyị ga-eme ka ndị be anyị kwesie ike na ọ bụghị na ndị mmadụ kwesịrị iwu okwukwe n'ime ihe dị na nke ha nakwa echiche nke ha mee ihe na usoro be ha. O nwere nwoke a na-ekwu maka ya n'usoro akwụkwọ anyị nwago a na-akpọ Plato. Plato si man know thyself. Ya karịa na mpempe ha bụrụ na ya m ha onwe anyị mana e mere ka anyị ghara ime onwe anyị. Gịnị mere anyị ji kwekwanụ? Nụnụ ka m gwa gị, ọ bụrụ ọkwụkwe ka anyị kwe, onweghị mbọsị anyị ji wee kwe nọ na a sị na arụ gbawa afọ. Mụnwa na-ekwu ọ dị ka omenala, anụsiokwa na ndị na-ekwu ọ bụghị omenala maka na onwe ya ga-emekọta ka arụ bụrụ omenala. Mana arụ gbara afọ, ndị anụ wee jiri nwayọọ wee nuchapụ ndị na-eme ka obodo dị mma na-achị mgbe gboo, wee bịazie bịa tụpụtazie ndị ama obodo jụrụ ndị mere ihe ana nye ha ọchịchị. Ha nwa na onwe ha bịara ibu akụ na ụba anyị, ha kwuru ya ekwu na atụmatụ ha ji wee bịa. And ịma na onye bịara ibu akụ na mmadụ onye ahụ ịma ihe ga-akpọ abalị dị egwu maka ha ji egbe wee bịa. Na ha wee zizo na ebe ọ bụ na ha ma nna onwe ebe a maka na ebe anụ a na-ekpo ọkụ n'ovu n'otu nsi wee kwu na ọ kara ha mma na ha tụpụtara ndị ga na-eme ka ha nwa zụọ ha na usoro ha ji eme ihe ka ha wee were afa ha na-achịzi na be anyị ya ka a na-akpọ neocolonialism. Gabe ntị gaa na history, ọ bụrụ onye nwa n'ake ndị a niile even nwa ya dere ya n'akwụkwọ delibe onye ama si na-ekwe ka ihe si wee gaa otu akwa ka o si wee gaa ebe niile. Ndị nke jụrụ ajụ si na Igbo anaghị enwe eze na ama nchi ha eze dịka Ozo Ejike na-aga obu akpụta ya nwa ya kwara m sị akpụta ya si bịa nwoke m onye a na-agba ọsọ bịa kpọọ ndị obodo si ọ bụrụ na onye a apụta ha ka emee ya eze agba ndị mmadụ ebe jekwu ya ebe ọ na-esi dị anyị ọkamma na-agbara ndị agha obu. Igwe agha obu bụ ikwu nne m ka ọ na-ịpụta bịbịa chiwa ebe a ka Eze Ejike ji wee were ọchịchị. Ka akwa ihe ji wee na-agwa gị bụ ka m gwa gị na ọ bụ na anyị kweta nọ na alụ bịa were egbe wee bịa were ịtarị wee bịa mgbe a na-eme direct labor ọnwụ ime izuzu pịa nwoke be anyị ji wee pịa n'ihe ọcha. Ọ bụrụ na anyị bịachite azụ anyị ekwuo ka anyị ga-esi wee were omenala anyị wee banye n'ụlọ akwụkwọ nke anyị hazie ya n'usoro omenala. Ọ dị ezigbo mkpa anyị hazizie ka a ga-esi na-agụ akwụkwọ n'ụzọ omenala Igbo. Anyị na-abịa. Abụ m Chizzy Ani. Anyị n'ụzọ omenala anyị dịka ndị Igbo si eme ya, ndị Igbo anyị wee na-eme nchọpụta maka na ọ bụ ọmụmụ ihe ndị be anyị mere na nchọpụta ndị be anyị mere ka ha si mara na a na-akpụ ụzụ wee jee gwupụta ihe igwe, mara na igwe dị n'ime ana, mara na ewe nri dị, mara na ewe ka esi akụ ugbo, mara na ewe ka esi eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ enye ndị mmadụ agwọ ndị mmadụ, mara na ewe ka esi eji aja ụlọ mezie ya ọfụma eji ya lụọ ụlọ ejiri mara na ewe ihe eji eme akwụọ ụlọ buchie ụlọ mara na ewere nchọpụta ihe eji eme efere na ngaji na ihe ndị ọzọ. Unu mana ọ bụ nchọpụta na ọmụmụ ndị gboo mere na ha mere ihe a na-akpọ ayụ na gboo nke oge a na-agbawezi ihe mechazi bụrụ ya nke ahụ bụrụ ego, chọpụta ihe gbasara ego na ihe ndị ọzọ. Ihe ha chọpụtara erika mana ọ bụ nchọpụta ndị Igbo mere na gboo mere na ha mara na nnu ụdị eji were nnu gbara ọkpụrụkpụ na Ebonyi ya bụ na Abakaliki na ebe ndị ọzọ. Unu mana ndị be anyị mere nchọpụta dị egwu. Na nke tupu anyị agbapa ekwentị maka na ndị ma chọrọ itinye ọnụ ọkwọdụ, biko kedu ụzọ ị chere na anyị ga-eji hazie agụmakwụkwọ n'ala Igbo ka anyị mebe nchọpụta lụpụtaba ihe ndị iche iche ga-agba ndị ụwa yarị? Ekwugo na mbụ wee fụ onwe ha n'anya maka na ọnwụ ha ka ị ga-esi wee fụ mmadụ ibe gị n'anya n'afọ ha onwe gị n'anya. Ọ bụkwa nke ndị na-afụ onwe n'anya jide mabụrụ ihe onye ọzọ ekeri jide rie ya sọnsọ gị mba. Mana ọ bụrụ na anyị bido n'ihe si na mmụọ maka mmụọ gị sie ike iwee megbuo ihe onye ọzọ mee, ọ bụrụ na anyị baa n'ime mmụọ wee marụ na egweghị anyị na Chukwu kere anyị n'oyiyi nke ya na anyị nche niile bụ Chukwu, ọ ga-ekwe omume. Ka m bịakwa a wee gwakwa anyị na nne gị na nna gị bụ Chukwu izizi ịfụrụ anya. Ndị Igbo kwukwa ya si na onye marụ nna ya amụrụgo ndị gboo, ịfụkwa nna gị n'anya dịka Chukwu izizi ịfụrụ n'anya. Ọ na-abụ ngwazi aga ebe a kịta na ihe niile anyị na-asị na anyị na-agụ
site n'obodo oyibo wee bịa na anyị nwa bụ ihe dere ya nọ ndegharị ka ha degharịzi iwee kwe maka na ọ bụrụ na ife onwe gị n'anya ngwa ga-esi ya nakwa onye nke ihe ọ na-akọ ụfọdụ na-amakwe ma ụbụrụ ezigbote ụbụrụ adịghịzi nọ nke ndị ọcha ji egbu ya anya ka m na-ekwu ka ụbụrụ nke anyị ahụ wee nachite azụ mmụọ gị ga-anachitegodo azụ tupu ụbụrụ ga-anachite azụ ife na ọ na-abụ ị na-ana n'obodo o nwere ike ị ga na-esi eme omume asị na onye a natara anata na onwe obere oge na ụmụ ya ga-anata asị na uche na-ayọ ayọ ka ndị be anyị ọwa si ekwu na uche na-ayọ ayọ o uche ịyọ bana n'ime anyị ọzọ ka m na-ekwu okwu ya na-agwazi gị charụkwa na-agwazi gị na this pyramid of Giza ịma nọ mathematicians lụrụ that pyramid otu ahụ o si wee dị na ọ dị na Nsude ọ ndị ọcha gbali ya 14-story building dị n'oge na amanshi odo oge ọ ndị ọcha gbali ya nna-agwa gị ekweta mana ọ bụrụ na ịma ha nna-agwazi kịta na-enwe okwute dịcha n'akụkụ ụwa niile mana Yoruba land ndị Igbo dere ihe na ya a na-transcribe kịta a na-asụ ya n'Igbo blueprint of development ndị ọcha Ogam stones ka ha na-akpọ ebe ahụ mana ọgụ ama okwute ọgụ ama ọgam ka ndị ọcha kpara ya ga-esi wee chịkọta ihe ọnụ were ụlọ ebe a na-achịkọta ihe ọnụ o nwere onye edebela akwụkwọ maka ya ide ịgụ akwụkwọ Katrin achọrọ ọnụ ọ dị na ya o wee gwa gị na ihe anụ a bụ akwụkwọ ndị gboo ndị be anyị furu efu ewe ka a ga-esi gbanwee ụlọ mmụta ewegasịrị n'ala Igbo ugbu a ọfụma na-akụzi ya dịka ka na-akụzi omenala n'ime ya ile anya ya ka m na gị na-akpọ n'ofu nwa anyị na ya na-alụ ebe a na-ekwu maka ịna obodo n'ime obodo ọ sị na ekwute ịna obodo na ya da anakwa obodo na ya egwu na-atụ ya ịna ime obodo kedu ihe anyị ga-eme Amaechi ije kụzibere ndị mmadụ na ndị Igbo dị mma na anyị na-amụta ihe na anyị na-eme nchọpụta na anyị mebe ya wee ụlọ a na-alụ ya gụ ya dịka ndị ọcha ji weta nke ha anyị gbanwee ya mbụ ihe omenala be anyị na anyị ga-eme nchọpụta dị egwu ihe ọma na-emere anyị ofu wepụtagoro oge wepụta echiche wepụta ka obi maka na ọ dịrọkwa mfe ịpụta kwuwe ọ bụrụ nnu gị naanị ka a na-anụ ebe ndị nke ọzọ niile na-amanye isi n'ọcha bụrụ sọsọ gị na-aga n'ụzọ gị nwa na-aga n'ụzọ ka ga-ekwe na onye ara a ga-ekwu bụ na onye ọbụla ga-ebido tinye nwa ọnụ n'okwu gbasara Igbo bido n'ụlọ ka ebidogoro n'asụsụ Chizzy ọkwa ịma na o nwee mgbe maka nsi wee bido mụ na gị na-anọ na-akpa nkata na o nwee mgbe m amara asụ Igbo maka na ka m topụtara abịa m pụọ n'ala Igbo gacha akwụkwọ mahadum niile anọrọ m n'ala Igbo na-asụ Igbo ọfụma mana adị m asụ Igbo nsị mba kedu ụdị ihe be ha ma ife ifere ka ọ bụ nsị Chizzy na mba na ọbụ mụrụ mbịacha nsụcha Oyibo dịcha nke a na-ede ede a na-akụ aka mba mụ ada asụ Igbo nsị mba na ebu m ụzọ nụ Igbo tupu ma nụ Oyibo na ọ bụ na m ga-asụ na m na-asụ Oyibo ọfụma m ga-asụ dị Igbo karịa wee sị ka m bido na mbụ bido sụba Igbo kụziwe ụmụaka gị Igbo gbawa ha afa ndị Igbo na asịrị na ihe ọbụla ebe Igbo nọ ndị ọjọọ ihe niile a na-eme onye ka anyị na-ekwu na ebidogoro cheru maka na adị ọtụtụ na-eme ya gị na nwanne gị zụta n'ụzọ o nwere ka mụ na onye Igbo ga-anọ n'ụgbọala ma ọ na anyị na-aga n'ụzọ anyị asụwa Oyibo mba ịma na ijegodo meeting ya bụ ọgbakọ nzukọ ndị ọha na eze ịma na a na-asụ Oyibo ebe ahụ mbọsị ndị ọha na eze bịara iyi ngalaba ọha na eze na Igbo etiti Oyibo ka ejikwa ihe niile bụ bidogoro n'asụsụ 09023111009 ka anyị were n'okwu maka na oge na-asa anyị kwarapụ biko bee ya nkenke daalụ ndị ebe ishi akpọ onye ka o zuru ngwa m gaa n'iru chọrọ ịgwa unu bụ na ihe m na-eme dị anyị mma mana ndị be anyị bụ ndị Igbo anyị ga-agbalịgodi kpọkọlata onwe anyị ọnụ chịkọlatagodo onwe anyị ọnụ mara na ihe anyị nwere dị mma maka na ihe na-eme bụ na a na onye kpọọ nkata ya mkparịka odobe were ya kpofu anya ihe mere Igbo bụ
na anyị bụ ndị ojii nna ha dị ọcha. Ihe niile anyị bụ anyị niile ya na bekee. Ihe mere bụ na ndị Igbo kwuru ka anyị na-ata ndị ọcha ụta ka mgbe niile ka anyị na-ata ndị ọcha ndị ọcha mere nke ndị ọcha mere nke ọzọ. Ka obodo ụlọ nwaanyị echebe eziokwu na anyị nọ nwaanyị na ndị ọka mmụta anyị niile ndị wedetara anya ha ala ka ha mee asụsụ Igbo ka anyị weta ebidogo n'asụsụ Igbo ka anyị were godi ya kịta enweghị ha na-akpọ akwụkwọ nkọwa Igbo dịka dictionary ndị nke ezeje wee gidi na-amụta Igbo ewe nke ndị degoro ewe nke ndị doro enwere ya n'ahịa anụ ọtụtụ ebe ofe ya n'ahịa na-ere. ọ dị ma daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ uche ya dị anya biko gwa m afa gị na-ebe ishi akpọ. Ọ dị mma kpọghachi anyị azụ afa gị na-ebe ishi akpọ biko ndị ebe ishi akpọ bee ya nkenke. Gaa n'elu. Daalụ nwanne m. Ihe m chọrọ ike ọnụ n'ihe abụọ na-amaka mana ọ ka fọrọ. Ọ bụrụ na ụlọ na-ekwu ụlọ na-asị akwụkwọ dị otu a maọbụ akwụkwọ dị otu a maọbụ okwu ọ bụrụ na-agụchago akwụkwọ a ụlọ ahazie ya. Ọ ga-eziokwu na ya mma kwụ ụlọ ụgwọ mana a ga na-eji ya na-echeta ọ bụgodị na copyright ụlọ eme n'ihe ka ọ doo anya maka na ihe niile a na-ekwu ga-agatọ ọ bụrụ ọzọ ka a na-eje ọ bụrụ ọdịgodo omenala ka a na-eme anyị sezi ihe enyi efezi kịtazi eweta ọchacha eweta India ejibe India eweta China anya taa anyị enweghị identity lọtago onwe ihe ndị a bụ nsogbu dị n'ala Igbo ụmụaka anyị ji na-agha ma akụzi nkịta nwata ga-edocha ọgbọnye ugwu ọ na-eme eri daalụ anyị anụghị ihe i kwuru anyị ga-enebara ya anya daalụ biko gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ odogwu waba eze gaa n'iru. Nke bụ eziokwu bụ na ihe a na-akenelụ m Amechi ugwu na ndị na-ebe a. Amechi anyị na-ekene gị. Ije akwụkwọ bụ nka na ụzụ adịkwa ya aghọta ihe ọnwụ. Ije na yunivesiti niile dị na Naịjirịa na ala Igbo enwechalụ ọgbakọ bụ ọgbakọ nke ndị ije akwụkwọ n'ọrụ ndị be anyị. Ije Nesut enwere mmụta ndị Igbo a na-akpọ ya nka na ụzụ. Ije na IMC enwere ọgbakọ ebe esi akụzi mmụta akwụkwọ be anyị a na-ekwu ya n'ụzọ a na-akụzi ya n'ụzọ Igbo ka ọ na-ekụzi ya na omenala ndị mba ọzọ. Ọrụ Igbo mgbe nke njem nke m ata m bụ ichie akụ abata nwaanyị ọfụ nka na ụzụ. A na-enwe eze mmụọ, a na-enwe n'ụlọ, a na-enwe igwe, a na-enwe onowu, a na-enwe owere. Ihe ndị karịrị odee waiwai a na-akpọ sekretrị bụ odee waiwai a na-akụzi ya n'ọrụ Igbo. O nweghị onye na-ebe ahụ ya sụ oyibo isi oyibo aga gị ha idebe ọgbakọ ịgaziela anyị ọnọdụ. Ihe na-akpọ ebe ndị be anyị bụ na Gogi Ezike na onye kpọọ ọma ya mkpọ agbata obi ya ewere ya kụrụ mmiri. Ụlọ akwụkwọ niile dị na Naịjirịa nwechara ọgbakọ ha ga-akụzi asụsụ be ọkachata nke ndị Igbo. Ije ndị sutu ga-ata ihe ọgbakọ a na-akpọ nka na ụzụ ije na IMT ji ọgbakọ a na-akpọ ụka ha na-eme cultural day eme everything ọ na une nwere time mgbe nke m ejere m ebe ahụ daalụ chiakụ abata a na-eji igwe onye ọbụla ya na-ekwu daalụ ihe ka anyị biko gwa m afa gị na-ebe ishi akpọ. Odogwu Chizzy. Ọ dị nwata na nne ya biri nke sobego mkpọchi wee na-akpọ kenekwa Ọkịja na m ekene Ọkịja sisi kenere ya ofe akụ ebe ọ na m ekene ya. Ọ dị mma gaa n'iru. Ana m anụ olu gị jisie ike adụmọyị anyị dị onye ọgabụgụ numere darụ ike edoke ọ na-ada ịma ifefe na ana masị ka m ịkpara ekwu ugbo m ya na-eche echiche m ọkwụ ma mmadụ
o nwere ife mmadụ nwere ike mmenwu n'ụwa a ya bụ obodo nsọ ndị ọcha akọrọ ngwe Chineke mere ka anyị na-adị ka Chineke na-anya ọgụgụ iche imegharị emegharị ụlọgbu na nwe ụfọdụ mmadụ nwere ike nwụọ nke bụ na Chineke kere mmadụ n'ụdịdị onye hapụrụ ụdịdị nke Chineke kere nke ya ọ bụ onye ama ekele m unu. Daalụ. Gwa ya afa gị na ebe ishi akpọ bee ya nkenke. Chizzy, ana m ekele. Nde ka ị mere nwanne ebe ka ishi akpọ? Igbo na-ekwunye na-akpọ ekwunye m n'okwu kịta Igbo na-ekwu esi m akpụgo nka m. Nwanne na gaa n'iru ọchị ekele m gị ọchị ya kele m ma n'echi. Amechi na-ekene gị ọkwa ọdụ nọkwa ebe a na-ekene gị. Nna m darị a na-ekene gị edekara ọkọnọdụkara. Gaa n'iru. Ọ bụ anyị waji aka anyị wee meta ihe na-eme anyị anyị ji aka anyị kpọọ ọba anyị kpọkọrọ ndị agbata obi were edowe ihe maka na o teghị aka unu na-ekwu ihe a kemgbe na ntị ga-anụ ihe agbakwa aka okpuata Chizzy maka na ine anyị fụ na ọ bụ isi ka na-ata ndị be anyị maka na ekeresimesi emechara kịta anyị wụ ụmụaka agbacha wee nata n'obodo a na-asị ya ihe a na-asụ ya mmadụ amaghọ isi ya ka afọ mama ya ọma mkpọwe isi ya ka afọ papa ya ọma mkpọwe o wee bụ na emegide ihe a ga-emegide ihe olu mgbe ole ka ofe ụha wee zuola anyị nri daalụ a ga-eme ka ọ bụrụ iwu n'ala Igbo a na-akụziri ụmụaka be anyị a na-akụziri onye ọbụla ihe site na obere akwụkwọ nke obere akwụkwọ ruo na nke Igbo a na-akpọ kọleji si na banye na nke mahadum a na-akụziri anyị a na-eme ebe a eme ya ka ọ bụrụ iwu ma ọ bụrụ na ihe dị ụta eme onye nkụzi ọbụla dara iwu ahụ apịa anyị ụtarị ma ọ bụ ewepụ ya n'ebe ahụ. Daalụ ekele m gị Chizzy. Daalụ nwanne daalụ ọ dị mma maka oge ka anyị were ya na-abadata ọkwọdụ Ekiti emeela na ụlọ akwụkwọ ọta akara na a ga-ejiriri Igbo na-akụzi nkụzi hazie ebe anyị ndị chere alụtụrụ waba eze kwuru na ije na mahadum ụfọdụ n'ala Igbo na mana ụfọdụ bụ a na-amụ ya ejiri echiche ndị ọcha ahụ na-amụkwa ya maka ịbịasịzi onye a mba na ọ bụrụ ihe ọ sị gị ndị ọcha ọ na-akpọ ya ịdị ihe dị ikpe kpọrọ mmadụ afọ ihe ọ sị gị ndị ọcha o were ya otu a ka ndị ọcha si akpọ ya ka o si bụrụ ihe a ka o si bụrụ ihe ndị nke ọzọ ihe a na-ekwu bụ ka ndị a ga-eji jiri echiche osinachi anyị na-abụghị ịgbakọnye ọdịnala anyị dịka o si na ihe anyị na chi na-eme ihe wee kpọọ ihe mụba ya mgba na be anyị na mpịachi maka na oge na-asị anyị kpọrọ ka a ga-alị na ajụjụ eju maka na ndị nọ ga-eme ihe ị na-ekwu. Ihe ọzọ nchọrọ ikwu bụ na ọ dị ezigbo mkpa ka m gwa gị eziokwu ọkwa ifere ha niile a na-eme emechaa ndị ọbụla ga-akwụrụ onwe ha Igbo ga-anọrịrị onwe ha ka anyị bido n'oge mara ihe a bido n'oge haziwebe anyị kwesịrị iji iwepụta oge jisie ike fụ na a na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ anyị onye ọbụla na-aga akwụkwọ n'ụlọ akwụkwọ dị n'ala Igbo ga-amụrịrị Igbo mana dịka o si wee kwu isi ka ị maa ya ka ọ bụrụ iwu na onye ada asụ Igbo ama enweta ọrụ na be anyị na onye amara onye edere Igbo na ama enye ọrụ oyibo ma ọ bụ nke a ma nke ọzọ dịka eji wee sị na onye ejere fee ala nna ama enweta ọrụ ndị a bụ ndị nọ n'ọchịchị na-ahazi ihe ama ekwe maka na ha ma na obodo adịrọ mma ha kpọpụchakwa ụmụ ha na-eji akwụkwọ n'obodo ebe a ma ekuzi Igbo ikwuo ka ọ bụrụ naanị onye ma asụ Igbo bụ onye ga na-anọ n'ọkwa na-achị onye ga-ama omenala onye ga-enwe ihe jikọrọ ya na ndị obodo na ọha mmadụ ha asị mba maka na ha ma na oyi megide onwe ha maka na n'okwu heru ha na iruo be ha ụmụaka na-agbagharị naanị oyibo ka ha na-asụ ma mbọsị nwunye m gwara ụmụaka nsị ha na oge ọbụla ha na-akpa nkata na-ege ntị maka mgbe anyị si Port Harcourt kpọnata ha marọ asụ Igbo ha na-apụ bido sụwa Igbo o wee gwa ha mbọsị ụka gara aga sị ha ụmụ nke ikpeazụ ọ sụrụ be anyị ohodo sụọ ohodo ọ sị nwanne ya ụghachi jee parị nri go and take your food ihe a ka ha na-ekwu before go and take your food won't you eat
mana kịta anyị emego ha na-asụzi ọ bụrụ dị Igbo izugbe ọ bụrụ dị sụọ ohodo sụọ bụ unu nne na nna ka ọ dị ebidogodu mana ọ bụrụ na onye ga-ekwu ime ọ dịrị anyị ka iwechite akụkọ ifo iwepụta egwu ọnwa weghachi ụmụ ihe a niile ka m gwa gị Chizzy ka m wee mechie mgbe nwunye m natara ọfụ mgbe nwaanyị anụbe ọ bịara na ọ ka na-eje akwụkwọ ọ bịa na be m na Port Harcourt ha amụrụ ha ncha niile n'ugwu Hausa ha ka ama asụ Hausa karịa Igbo m weta akwụkwọ Tony Ubesie jụọ Obinna wee sị ya ka m gụwara gị akwụkwọ a na ngụcha ya ọzọ ị ga-abịa were ya ọzọ ị ga-abịa gụwara m ya anyị mechaa anyị nọrọ n'abalị tupu anyị ararụ weta akwụkwọ a na-agụrụ ya ka m na-agụ ya mụnwa na-amụtakwa wee maka agụbeghị m Igbo kemgbe m hapụrụ o wee mụtabụ ya ka anyị gbaa mbọ ezinụlọ ndị nkụzi zipụ ekele ka anyị na-afechi ihe anyị chọrọ ịgwa Igbo kene Igbo akene m Igbo maka na ọ dị ka ikpo okwu n'ọnụ akpụkọ m okwu n'ọnụ mana ama m na onwe ya ga-eme ka ekwucha ya ofu ụbọchị mana ekene m bidogodi na nna m maka nkene nna m enwee nkene Chukwu maka na sị na onye mmadụ nna ya amarịgo Chukwu biko ndị mụrụ m ekene m unu ndị kụziri m akwụkwọ ndị nke ọzọ niile nna agụ kịta mmadụ dịka prọfesọ Ume ihe ndị a niile anyị na-ekwu ị ga-aghọta na oyibo nkịtị okwu ọnụ nkịtị dị bụ ana Igbo okwu Igbo ka a sụgharịcha ka mma atụ Scotland ọ gịnị Scotland bụ ose ọkala na ete ọ gịnị bụ ndị dibịa ofu a ka otu ka o si wee dị ndị Irish a na-akpọ ndị Ireland kịta ma London ndị Anubu Danube River dị na Germany ihe a niile ụwa niile gbadoro ụkwụ na ana Igbo ya bụ ndị Igbo enwe ihe na-akpọ self-esteem ka anyị wee kwenye n'onwe ha ewu anyị ga-eme ihe mfe azụ anyị anya onye Igbo ọbụla kwee n'onwe ụnụ na Chineke kere anyị nke ukwuu na kemgbe ụwa ka anyị ma ihe na-eme nchọpụta na-edozibe anyị ka anyị welitebe ya ka ụwa wee mara na n'eziokwu na be anyị na Chineke ọcha wee bịa ị na-amụ ihe biko mmadụ asịkwana gị na ị na-asụ Igbo na Igbo ma ekwe na kwesie n'onwe gị ike i were ọrụ aka hazie ya ọfụma na-eme ya na-akwọ ya na-ede ya n'ọbụ nke iri ndị Igbo ndị niile na-alụ ọrụ aka n'ala Igbo ana m ekene na ọ ga-adịrị unu niile mma ndị na-eme nchọpụta na ọ ga-adịrị Igbo niile mma ọ ga-adịrị unu dịkwara unu niile mma ndị niile nọ n'ala Igbo na-eme nchọpụta jiri mkpa akwụ na mgbọrọgwụ eme nchọpụta jisie n'ike ihe ọ bụla ị na-eme gbasara Igbo jisie ike na ya ekwena ka mmadụ sị gị na nke gị ka mma nke gị ka mma maka na onye kwechi ya ekwe ọ bụrụ na anyị ekwechi na ekwe maka na ọ bụ nke gboo ọ bụrụ na anyị nọrọ be anyị ha chọrọ anyị wee bịa bụ ifu ihe ọma na be anyị wee chọzie ịkagbu ya mana ya ma akwe Chukwu agaghị ekwe ala Igbo agaghị ekwe ala Igbo ga-echebe anyị Chukwu kere Igbo ga-echebe anyị niile ekere gị ofe akụ nke isu na Ebonyi ọ bụ Ọkịja sị m kene gị ofe akụ ọ ga-adịrị gị mma otu anyị si eme jide ka iji maka na ọ bụ maka na ị na-eme nke ọma ka Ọkịja ji asị na ihe ị na-emere ha mara mma wee na-ekene gị nke ukwuu ofe akụ ọ ga-adịrị gị na mma abụ m Chizzy Ani cheta na abụ m Chizzy Ani je chọba ihe niile nke anyị na-eme ije na Facebook ị ga-afụ Chizzy Ani fụ Kpakpando ijekwa na YouTube ịfụ Kpakpando yoyo Kpakpando TV ije soro wee na-ekiri ya ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma ala Igbo ga-adịrịrị mma ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị